When no him mother naga hofo monnem. When no him mother naga hofo. Ono so wata nwa agbobia loro di. Lord dio no kodi. Lord di na ihe na ụmụ agbobia ihe gerikari ka ebe niile. Giti ishi na church a na-ehie o. Emeghala prayer point. Root po he shi na akpa ha. Root potasha picture ụmụ nwoke bucha na akpa. Welie ya elu ihe ozi ga na no. Emeka ị ga-alụ ya. Emeka ị ga-alụ ya. Emeka ị ga-alụ ya. I connect myself to you, Emeka. Emeka Omonango. See no other woman. No woman shall impress you. No woman shall know you. Emeka, in the name of Jesus, I connect my soul to you. I connect my body to you. Emeka, begin to see me now. See me now. See me now. Omunemo. Ono ga-ase lebe nnọrọ ihe ke nwa mba n'ọwụ ihe ntakịrị. Ọ na chọọchị o. Nga m nọ na wetu nnọọ nwa olu ala na-ekelere m Chineke na-ede mmanya ka nwa agbọbịa nọ m n'akụkụ ọwụ ha obere ọlakiri. Ya na ala ọlakiri, ya na ala ọlakiri, ya na ala ọlakiri, ya na akpa Emeka. I was forced to isi Emeka lebe na Emeka Chineke nọ wụrụ dekọrọ ya na mmadụ abụọ. Connect them. Ụna anụkwanụ e. Ọ ya ka nwa agbọbịa nọ. Chineke mere ọgọ. Ya ahụ dị n'ime ukporo ụmụ nwanyị. Ukporo a na-agba ihe wu ụmụ nwanyị hegerikarịka. Otu akwa ka ụmụ nwoke hegerikarịka. Ọ wụ ibe pepụtazi ịlụ nwanyị ọ ịpụta ịlụ di. Gị mara na uko nwanyị nọ ọ uko di nọ. Efilikwere na ụmụ nwanyị juru ebe niile. Pụtazie n'ịlụ nwanyị nọ. Gị maka ga n'ọkụ gị mapụta na ngwa. Mgbe ị chọrọ ịlụ nwanyị ka ị ga-ama na uko nwanyị nọ. Mgbe akwa ka ị ga-ama na uko di nọ. Ka nwata nwanyị nọ Chineke rọpụtara onye ọwụ ya na ya abụọ. Ha lụọ n'obi ọma na-enweghị nsogbu. Nwoke jiri ego ịlụ. Ego o jiri lụọ ya akpara. Ego o jiri bịa hụ ụmụnna ya akpara. Ụlọ nga ya na ya abụọ bi ke nwoke rụrụ ọ ya rentịrị. Ya na ya abụọ ebiri n'ụlọ. Ọ ya ka ha labatara ha kwakputere ka ha lụchara. Ya gwawa ke nwoke na ya achọghị any of his relative n'ụlọ ya. Na ya achọghị ka any member of his family visit ye bịa n'ụlọ ha bịa n'amata ihe ọ sọrọ ya wụrụ. Ya ọ ga-abịa ebe a. Ke nwoke asị ya na ọ ma ihe ọ na-ekwu na ojighị okwu. Na ọ matara na onye a na-ekwu okwu ya ndị a na-ekwu okwu na ọ wụ ụmụnne ya ọbara ya. Ya sị achọghị ma ya achọghị ma. Ke nwoke sị na ụmụnne ga-abịa ma ụmụnne ya bịa n'ụlọ elekwere ndị ga-abịa nọ. Otu nne otu nna ya ọbara ya nwanne ke ya. Na ọ gịdị wa ga-abịa n'ụlọ ke. Ke nwaanyị si ya gwacha nena ụmụnne m ụfọdụ bịa yiri bead na na-eyi n'ukwu. Agwa ha sị kọtọhala bead aka ihe ọ sọrọ ngị gwa nwoke ihe kwuru ka ọ na-eme. Ọ dị ka enwere egwuru otu ọ na-agbarawa. Ma hụ the reason ọ ga-eji sị ka nwoke na nne ụmụnne ya onwe onye ọ chọrọ n'ụlọ ya na ya abụọ. Ke nwoke agwakwa ya n'obi ọma na enweghị ihe dị otu ahụ na ọ na-akọghori ọnụ nne na nwanne ọbụla chọrọ visit dị highly welcome. Ya sị na na-eme ya eme na ọ kọrọ ya na any one of them ga-abịa ebe ya walk ya out ya send ya out. Hello. Ya sị family first. Di ya mee activate. Rule number 1 piam ya lụọ ya na eze agbapụ. Otu eze agbapụ. Ọ sị na enwe ike ga-abịa na ke bịa hala ya walk ya out ya lose otu eze. Mezidele na imagine na ke nwoke anọ ya ọ gara ọrụ ọ gara business ya otu nwanne ya visit nwunye ya walk ya out. Hello akwa eze nọ n'ọnụ ga-agwụ for ikwu ya ekwu ya lose otu eze. Biko the reason for relationship awụghị ga na-aga ebili nwoke. Ọ wụghị mgbe niile ịkọta nwaanyị agaghị esi rigoro kpata onwe ya gwa ya dori kwekiri na-azụ. No. Unu na-echeki ihe a na-akpọ compatibility ma ọgwụkwa adaba. O nghọta onye nke ahụ o mekwara o synchronize kwara with nghọta nke gị. I mekwara onye understand. Ị maara onye awụ n'ihi na ọ na this lady maara nwoke ya na ya bi mmarụ ya ọfụma ọ ga-ama na nwere some things ọ naghị eguzoro n'ihu egwu. Imagine otu nne nwanne ya enwe ke visiting. Hello. Ọ gara ga lụrụ Sambisa forest.
Ọgara ga lụrụ desert dewe n'ụlọ na enwe onye ga-eti ụkwụ na onye ti ụkwụ ọla okpu ọkụ. I don't just get it. Ihe awụ na ụfọdụ nwaanyị lụọ di ha efile that na ihe ha kwuru that is na ke nwoke ga-anọ ebe ha chọrọ ka ọ nọrọ, ọ ke nwoke lụọ nwaanyị efile na ụmụnne ya enwezighị ọnụ ihe sọrọ ya ka ọ ga-eme nwunye. Ọrụkwa mma ịjụ ajụ ma na-aba ịgawo. Marriage ka dịkwa very young. Ekwe aka otu eze amapụla. Before na push le marriage to the next 3 years. Eze anọ nọ n'elu nwere ike ịgwụ. Atọ otu apụọla, atọ furu afọ 4 n'elu, atọ ga-eso nwe ya 4 ya agwụ. Before marriage na-erule 10 years, nwaanyị a ga-aghọ ihe a na-akpọ ndede. Eze aga anọkwa na ọhụụ azụ ka ọ ga na-ata. Unu anụkwanụ onye ọbụla kpachapụ anya, leruo anya mgbe ụfọdụ gị dọwa menwe problem gị jụọ ka ị marakwana na a ga-etikwere okwu ahụ ọnụ. Ọwa bịa ma nwadịrị ya ọnụ mmadụ abụọ na-atọ bata n'okwu, kedu ihe a ga-esi ahụta ṅụ gị na ihe i mere na ihe i kwuru na ihe asọghị ime. Eleke wụ na nwoke ụmụnne otu nne ya agaghị abịa kete. Ije ụwa akwụkwọ ije nwa kom.